Ndewonu, ana m ekelekwa unu niile na-anabatakwanụ na YouTube chanel nke anyị. N'ụbọchị nke taa, anyị ga-akọwa ihe bụ callback function na JavaScript. Ihe ị ga-ajụ bụ kedụkwana ihe bụ callback function na JavaScript. Callback function bụ ọrụ etinyere dịka arụmaka na ọrụ ọzọ. Chetakwa, ọrụ bụ ihe a na-akpọ function. Ọ bụrụ na ị were ọrụ nke ọzọ imepụtara tibia na ọrụ nke ọzọ ka ọrụ ara gị ọrụ, ọ bịa bụ ihe a na-akpọ callback function. N'asụsụ Igbo, anyị ga-asịkwa na callback function in JavaScript is a function that is passed as an argument to another function and is intended to be executed at a later time or after a certain event occurs. Anyị ga-ebido depụtawanụ function ka anyị ga-eji kọwaa ihe bụ callback function. Anyị ga-edenu function, anyị ga-akpọ ya ka anyị depụta na obere function, anyị ga-akpọ function ka anyị kpọọ ya ekele. Ihe anyị ga-asị ebe anyị ga-asị ya ka ọ console log ọrụ anyị console.log. anyị asị chetakwala ihe edere ebe ya na-akpọ ihe ndị awụcha ihe na-eso JavaScript anyị cheta na ị ga-ede n'asụsụ Igbo. Anyị ga-asị ndewo ka akpọọ ya ndewonu. Anyị sị ndewonu. Ọ bụrụ na ịbịa n'ala ga-akpọ ya okwu, ịkpọ function gị okwu, ihe a na-asị call function. Ọ bụrụ na ịkpọ ya okwu ebe a, ị gaa na ebe console, ọ bụrụ na ebe console ebe a ka m mmegharịa m ihe a, ị ga-ahụ na anyị nwere ndewonu n'ihi na function anyị dịrị ebe anyị akpọla okwu ọrụ ihe anyị siri ebe a. Ọ bụrụ na akpọ ya okwu try console.log ka ekwenye ihe bụkwana ihe a na-akpọ callback. Ka anyị denu function ọzọ, anyị ga-asị ya anyị kpọọ ya ka ọ dị, anyị ga-akpọ ha function, anyị ga-asị ya ka ọ dị function ka ọ dị, anyị ga-asị ka ọ dị, ka ahịa ga-abụ ka ọ dị, aha function nke ikpeazụ anyị na-ede. Ihe anyị ịkọwa bụ ihe bụ callback function. Nke ọzọ anyị ga-asị ya dị ka ọ dị, ihe anyị ga-asị n'ime anyị ga-asị function ka ọ bụrụ na akpọ nke okwu ka o dere anyị ka ọ dị. Ihe ọzọ anyị ga-eme bụ ọ bụrụ na ịkpọ function ukwu, ka anyị weba ihe na-akpọ argument, ka anyị weba ihe na-akpọ parameter n'ime function ka anyị ga-ede, anyị ga-asị aha mmadụ. Nke ọzọ anyị akpịa ya, nke anyị ga-akpịa ka anyị kpọọ ya callback ahụ ka o nke yie ihe. Ihe ọzọ anyị ga-asị bụ ọ bụrụ na akpọ function ukwu, ọ bụrụ na ịkpọ function na ihe bụ ihe na-akpọ argument na parameter na JavaScript. Ebe anyị kpọrọ function ukwu, anyị weba ihe, anyị ga-asị aha mgbe aha argument nke ọzọ, argument a ga-eweba ka anyị kpọọ anyị sị tempo. Nke ọzọ nke anyị kpọrọ argument, nke ọzọ argument nke a kpọrọ parameter nke a na-akpọ callback. Ihe anyị chọrọ iweba n'ime ya bụ nke a na-akpọ, anyị were function nke anyị dere anyị kpọrọ ka ọ dị weba n'ime ya. Ọ bụrụ na ile anya, ihe ị ga-aghọtakwa ebe a bụ na ebe a lee anya ebe ọ bụrụ na ile anya ebe anyị na-akpọ function nke okwu, anyị ewerele function nke anụla ebe a. Ị hụrụ, anyị ewerele function nke a function a na ebe anyị ewerele ya webịa n'ime ebe a dịka argument. Ọ bịa bụ ihe a na-akpọ iwere function wee baa ya n'ime. Ọ bụrụ na ịkpọwa function okwu, iwere function ọzọ wee bịa n'ime ebe kpọrọ function okwu dịka argument, ọ bịa ahụ ya na-akpọ callback. Mgbale ihe ga-eme na abụ ebe a otu anyị akpọla function ebe a kpọrọ ekele, anyị akpọla okwu ebe a ewere function nke a anyị kpọrọ ka ọ dị wee bịa n'ime ebe a dịka argument. Ọ bịa n'ime ebe a ihe ọbụla ịkpọzie function okwu ebe a, gee ntị na lee anya ebe a ka mkpọọ m function okwu nke a kpọrọ function. Ihe ebe ị nwere ike ịkpọkwa ihe ọbụla ebe a kpara ya callback, ị nwere ike ịkpịa ihe ọbụla ị chọrọ. Ị ga-ahụ na anyị kpọọ function okwu, function akpọrọ ekele, anyị kpọọ ya okwu, ị ga-ahụ na ọ ga-ewepụtara ya ọrụ a. Lee ihe ga-eme ugbu na ọ bụrụ na anyị bịa ebe ị ga-ahụ na ị ga-emeta na anyị akpọọla function okwu, ewebakwa argument nke a, anyị werele function ka wee bịa dịka argument bịa ebe a kpọọ function okwu n'ime function nke anyị nwere ebe a nke a kpọrọ ekele. Ị ga-ahụ na ọ ga-akpọ nke okwu. Ihe ga-eme ebe ugbu na ka m gara ịhụrụ ya ka ọ dị, ọ kpọọla, ọ depụtara nke ọ sịrị ndewo, kpọkwa nke ọzọ ọ sịrị ka ọ dị. Ile anya ebe ị ga-ahụ ya ka ọ dị. Leekwa ihe ọzọ nchọrọkwa iwepụta, nchọrọkwa ka ọ bụrụ nke a sịrị ka ọ kpọpụtara anyị nke okwu. Nsị nchọkwa ime ka ọ kpọọ, leekwa anya ebe a. Ihe ọzọ nchịkọwa ebe a bụ enwere m chi igosi ka ọ bụ na anyị chiri sịkwa ka nke anyị dere ebe a ka anyị kpọpụta, anyị ga-asị ndewo, anyị kpọpụta aha ebe e dere aha mmadụ, anyị asị ihe dịka ka anyị ji concatenate, anyị akpọ aha mmadụ ahụ.
ihe anyị siri ebe a kọnsụl lọg ọrụ anyị ndewo akpọ aha mmadụ aha anyị pasịrị lee aha ewebatara ebe a ọ ga-edepụta ebe a kpọrọkpa anyị fọnshọn nke a ọ bụrụ na ị bịakwa ebe ọzọ ị ga-ahụ na ya ndewo tempụ ị hụrụ ya n'ihi na ihe bụ agụmentị nke anyị pasịrị ebe a nke anyị agụmentị ọzọ anyị pasịrị ebe a fọnshọn anyị dere ebe a fọnshọn anyị dere ebe anyị siri ya ọ bụrụ na akpọ ya okwu n'ime ebe a ihe anyị siri ka ọ kọnsụl lọg ọrụ anyị ka ọ dị ilekwa anya ebe ị ha na ọkpọla ka ọ dị ọ bụrụ na ilekwa anya ị ga-ahụ tupu fọnshọn ị ga-arụ ọrụ ị ga-akpọrịrị ya okwu ka ekwere ebe a kpọkọ fọnshọn okwu ebe anyị kpọrọ fọnshọn nke akpọrọ ka ọ dị ị ga-ahụ ebe anyị kpọrọ okwu n'ime ebe a n'ime fọnshọn nke a na-akpọ ekele ka ekwere otu anyị si nweta ya n'ihi na anyị webatara ya dịka agụmentị ebe a ọ bịa bụ ihe a na-akpọ callback. ụdị ọzọ ị nwere ike ijirikwe callback wee rụọ ọrụ enwere ike idekwa nke a na-akpọ set timeout. anyị depụtakwa nke a na-akpọ set timeout anyị asị ọ bụrụ na o mechaa na ebe tụzi ịhụ na ile anya na nke anyị dere nke anyị webara n'ime ebe akwụkwọ ihe a na-akpọ callback nke ha mere ebe anyị were nke a na-akpọ arrow function wee webata n'ime set timeout a n'asụsụ Igbo anyị na-asị na set timeout na-eme accept callback ihe ịhụrụ ebe ahụ ihe a na-akpọ function anyị nwere ike ihe ọbụla anyị gwara ka mere anyị ebe ọ ga-emere anyị ọ bụrụ na o mechaa na ebe kọnsọ anyị ga-asị ihe a bụ callback. ị ga-ahụ na ọ bụrụ na anyị gaghachi na kọnsụl anyị o mechaa ebe tụsek ị ga-ahụ ọ ga-ewepụtara anyị nke ọ ga-ewepụtara anyị kọnsụl nke a lee anya ile anya ị ga-aghachikwa ebe ịhụrụ ya o mechara tupu o mechara o wepụtara anyị ihe a bụ callback. ịhụrụ ya callback nwere ike nọ n'ime setament nwere ike ijikwa otu a degharịa ya mekpa nke anyị webara n'ime ebe a ka a na-akpọ arụ function nwere ike degharịkwa otu a sikpa function otu m si dee ya ọ ga-arụkwa ọrụ otu ahụ ị ga-achịkwa ọzọ ya o cheta obere ịhụrịa ọ pụtakwara ọzọ ihe a bụ callback. ịhụrịa enwere ike ga-ewerekwa ọ bụrụ na ị chọkwa idekwe fọnshọn ịchọọ ịdị otu enwere ike ga-ewerekwa fọnshọn nke anyị dere ebe anyị kpọrọ ka ọ dị enwere ike ga-ewerekwa ya wepụcha ihe ndị a niile kpọkwa webata nnọọ fọnshọn ebe a ịhụrịa ọ ga-arụkwa ọrụ ị ga-ahụ na ọ ga-akpọkwa fọnshọn nke anyị sịrị ka ọ dị ọ ga-akpị okwu n'ihi na anyị wewerele ihe anyị webatara ebe a n'ime ebe a bụ ya ọ bụkwa fọnshọn ka anyị ga-achịkwa n'ọzọ gaa lee ya anya ịhụrịa ka ọ dị ọkpọli okwu ịhụrịa ihe a bụ otu ị ga-ewere callback ihe iwere fọnshọn weba n'ime fọnshọn ọzọ ọbịa bụ ya na-akpọ callback. enwere ka ọ bụrụ na idekwe nke a na-akpọkwa ọ bụrụ na ị nwere window object iche iji arụ ọrụ ọ bụrụ na iweba nke a na-akpọ event listener chetakwa na event listener ewere ihe na-akpọ 2 argument ọ na-ewere ihe na-akpọ 2 parameters nke mbịa na-abụ nke a na-akpọ event ya nke ọzọ ga-abụ nke ị ga-asịkpa nke ọzọ bụ nke ya akpọ callback function enwere ga-asịkpa function ịsịkpa function ga-ede function ebe a ịhụrụ ya ihe anyị werele fọnshọn ọzọ webatakwa n'ime ebe a ịhụrụ ya enwere ikuku ọkwa na iche iwebata ya ihe ọbụla itere n'ime ebe a na-aga arụrụ gị ọrụ ọ bụrụ na dọma ọbụla iche iji arụ ọrụ ịhụrụ ya ihe bụ ya na-akpọ callback function. callback function ihe ọ pụtara kwa ọ bụrụ na idecha fọnshọn wee bịa n'ime fọnshọn nke ọzọ dịka argument ọ bịa onye na-akpọ callback function. biko kwa anyị na-arịọ nụ ọ bụrụ na anyị ịhụrụkwa ihe anyị na-eme n'anya ọ bụrụ na ịchọ ịgbadokwa na ihe a na-eme biko tinyere ya aka na subscribe button ihe bụ otu ọ ga-esi enyere anyị aka ka anyị na-enwe ike na-ewepụtakwa ihe nkụzi programming niile na izuụka niile na-abịa abịa anyị na-adịkwanụ ka itinyere anyị aka na subscribe button ma tinyekwa anyị aka na nke a na-akpọ like button ndewo ka anyị hụkwanụ n'izuụka ọzọ na-abịa abịa.